ikwere ọgara n'ụlọ Chineke m ga-etukwa onye mmehie ga-etukwa ka ala n'ihu ga-etukwa onye iwu agwa ga-etukwa ga-etukwa onye ọnụ ọgwụ gwanụmụ ga-etukwa onye akpịrị ego ga-etukwa ka ala n'igwe ka ala n'igwe ka ala n'ihu ụlọ Chineke m eme ka ala n'igwe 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 ka ala n'ihu ụlọ Chineke m eme. Osisi kpọrọ nkụ na-ada oge ahụ ka eji ama ndị nke bụ ndị Chineke, ọ bụghị ndị nke bụ ndị nke onye nwe anyị n'ọnụ kama ndị bụ ndị nke ya n'ezie. Ya mere n'oge nke Noa gara ndị bịarala ndị na-ekweghị ekwe n'ihi enweghị okwukwe ha, n'ihi na ha ekwenyeghị na Jizọs. Ya mere kwere ma n'oge ọnwụnwa ma n'oge ahụhụ kwere n'onye nzọpụta gị.